Goro naze. Onyo nanu ni Igbo kongu de lisi. Address ebi fe na ade. So, on way and say can concerning this case in a fair trend now. Because so many of us will be now to Jalaka Nife Jpac who my call Igbo. You got that? Man, I'm way far more way you notice. But this team me on where you notice. Ono na anyo for my gente go can't take no this information on nache e passly because that's an no reason that they check here. Odo silomanya adding confused. Nse can share ko update with ono. Amma no na the reason kwa the same way na reason. Cause us on dey confused. Mgbe Ojazi Igbo nwe this accident now. Before Ojazi Igbo post that accident onwe. Jpac bụ onye izizi bụ ụzọ wee bu the information. After 2 hours, sempozi ya 3 hours. Jpac jisi wee post to see the information. Ojazi Igbo wee bịa post. How? Mba, check you go there far. How is that possible? Let's share this video. Maka ama m ife m na-ekwu. Omelo 3 hours. Jpac ji wee busie post wee exactly video Ojazi post no nwere accident. Omelo 3 hours Ojazi biazia post wonkie. Even service like na mo Ojazi post at the same time. Why not through Jpac can see what information? No Ojazi Igbo nwere accident. So I'm just check how. No Ojazi nwere the accident. Bulugodo ụzọ wolu the video send ya lu Jpac ka Jpac bele elie. Ya na ife meye ka o sori egwa ndị mmadụ ka ekpebeli ya ekpele n'ọnwa accident. Jpac wee tọnụzi ya the video. Advice kwa bikon. Ana ma top ku fuel na motor. Ngaba. Moto ya fe burukwo m. Okay. Jegodu cha ebe mmeri nnu. Na agakwa no ntị, ọ bụ na okita ka ị na-abata na-eshi elu in this video. Hello na. Ava awo bagomo. So up till now the thing ka di megwu. Chanu n'ụzọ. Up till now the thing ka di megwu. Because agotaro m ihe mele eme na ya. Igota. Agotaro m ife. Ke? Onye dey here, so no. I'm here. It's me Jpac. Osno pa. Pac's live Joseph. How will I know it's you, Jpac? Cause again, fake account. Iji add the Jpac profile picture. Ne claim to be Jpac. Nwata umbo. See na my life pro. Nuja uneja mepe fake account mmadu. We na egwu ifedi. Nwala me go nji na waste for AC. So, Omelo 3 hours Jpac post to see that video Ojazi web ya post to. So this thing now I am surprised. How come? Like how come after 3 hours Jpac post to see the video? It's me oga. Okay, can try ya. No bu Jpac nwepukwa ozigbo. Abu no fake ke bu respect your way na life wa. Nya bukwa na Igbo fake. Can check you.
Ngobuna again was send the from Jpac, Obuna again send the friend request or so how come pack like okay. I'm watching. The Amos or call to see no. The Amos on a program na phone. Them. Come on, kiss him what this video before or just Igbo because you even the Megu. Add me again, Jpac. Add me again. Jpac is on this life. Abonning and this video, please share this life. Share this life. Hello, my brother, I greet you too. Jpac no eba mma like your batazia ka okowala ife menu. Ko si we me. Egota. Jpac add me again. Come on, Maya add me. Check me. Because now be the Megu. Okay, Kita. Jpac on one of Bagote because you have a lot to explain to us because I don't even remember. Okay, now I achieve your just about awful. Never the first person for you. I'll go on, good evening. Oh, what would I do? Librado sempre la bande. Come back, go back. Abido sheka. Of what will be the shaker? Abido sheka. So be our Congo. Somebody like me, Kina Charayana, Atam Kakrakas. Na Atam Kaji. On him before he made video, he bomb the phone, drama Jojo. It doesn't know, no Wagaji. Wagaji, how do you say? Imana ona na ajuhu na aju na ebutari hari ahun. If you make video you call Joyce, I'm avoiding a lot of comments. I just off my notification because I want to business with people who doesn't do the kind of business in there, man. By now at your age you come people say my business as on that's that thing we project here or Jazzy. Jazzy where we can wear sympathy and now he's getting that sympathy. I'm going to break. Jazzy we got the sympathy. A lot of people now boy now say sorry. Because now left for Jazzy or Jazzy cannot post that video. Oh wow, post all the video. Oh the enemy people you attack a G enemy credo you finish here. Enemy great wrong way you finish here. Any maintenance like you may finish here. All money that want a pass. Want a ball or where got good. Today I'm very, very happy for him. That now he ain't got off and I'm still begging. Even though a video somebody now. Now your AC. Call the poor 3 million naira. Can I complete a motor money for the number? I will go motor away already. And they go for 3 million. My uncle AC. Through controversial way, with 3 million, I complete the motor. Man, I people after Jpac, so no job. Jpac idiot. I don't see Okongu. If imuta to ignore fans. Let me tell you, I'm not getting 1 naira from Facebook in-laws. 1 couple when they waited from them. And you know me now. My wedding is done deal. I've created friends. More than 10 years ago, before Facebook, so when was someone at Facebook, and when bigger boys and big multi-billionaires, Ndi Igbo the WhatsApp. So he no even my wedding, he have shut down. Over here to honor. Where's the money have one of the biggest wedding in the southeast from a content creator. I that day. Munande online in-laws. All these people that cannot be able to buy data. Wash your mother. See, Okongu, you speak well. This is the first time. Oh, what is yours? No, during my own time, it's the whole well like a pion. Let me tell you. Listen, let me tell you. Oh, what is yours?
but I'll comment to go like 4 times. Maybe they'll say, Jpac, this is the first video. This is the best video you have made since this year. One. Maybe also in 2 weeks' time, this is the only video he made this year. These are the people who does not watch you. Okay, we're going to go one-on-one. You know what I can do. You know what I can do. Now, when be your job, nwa obi ọjọọ ọgụ nwe ịnọ n'aka m na list ịnọ n'ọgwụ aka like this to betray you but no betray you. Ana m agbara mmadụ ọgụ ndị chechie ezigbo ezigbara gị ọgụ ọ bụrụ ntụ ọma ezigbara gị ọgụ na omee suutu gị mgba ya na ụdị onwe nke m ka o wee suutu everything. Mmadụ pụta ọsị Jpac ghere God punish them. O nwere nwere ido RIP eto aka o ji wete RIP onye je ga-aje gwuo ala ilie this year ogwuche ogote abati ozu n'ugwu abati ozu je lie onwe mụ na ọjazi onwe ya na-azọ mụ na ọjazi Igbo onwe ya na-azọ ọ na-eme comedy ọ na-eme content ọ na-eme vlogging onye gbasa mụ na this my brother onye nne start unubi the only thing even ngwara the details of that video mere o ji enwe public sympathy ngwara details na ọ bụrụ mebiri mmadụ aka ọrụ ọ bụrụ mebiri mmadụ agreement. People should donate money to him and sympathize with him. Obugodi Corolla 08 or 05 Omenala Obugo London Nigeria use. You and I magazi about war nke aya big motor say I like it. But I don't like this motor. You try be motor be a motor dem ma. Eme go ngi ihe ọjọọ Kongo. Eme go ngi ihe ọjọọ Bobble second plan or plan. I don't fit do am that. Jpac nwere ike na-aba mba na Facebook. Mana if I'm real life, if a man has a watch it. Yeah, a woman mind ime mmadụ ihe ọjọọ real life. People don't know the business. All of the company ebe na-azụ ahịa akwa. Mgbe na-akọrọ mmadụ ka esi eme business ahịa akwa. Abamge bụ Kashmir, Mamge bụ 3 star, 4 star, 5 star, 7 star. But onye nwe the business ya gawa ka o si eme the business. You don't know the business if they're not coming iyi. Onye ọbụla kpọrọ m ọnụ ọbụla mmadụ ji ekpọ m iyi. I give you one move or not the next month. Congratulations. Because I want the game. We day game. Now we hold the game. Now we know how to promote people. Now we don't know how to make somebody go viral. Now we know how to bring social media sympathy. Over all these fools. If they watch a video 1 minute, they draw you via all you have advert here. It's keep advert as after his judge. Advert. It fools. More thinking people everywhere. But now if them watch YouTube, watch 1 hour with Wi-Fi and Netflix. Or if they watch video or draw 1 minute, because of advert or fools, okay? Ogongo Pia, almost sent some minute to this or what. Half all these Facebook ranters, yeah, motherfuckers, you know. What do you so also big boys, bigger boys. Same Jpac, thank you very much for projecting this guy, for making him gain relevance on social media. Almost zombie, but I know about Jpac. Keep a para chapa higher there. Idiot. He doesn't know the business. Man, I'm halfway face to face. Man, I'm one-on-one encounter. You don't know that. Okay, what happened there? What's that? I say, Gongu, Abamo, Gongu idiot. In a bandit, how about how will you share what the video? So there you would have on there, really. Fools. In a double function. My WhatsApp, my wedding. One of whom wrote Facebook, not there. One of whom wrote Facebook, none of my wedding. I don't want to add them. My wedding. I have a friendship for 15 years ago, 10 years ago. I'm idiot. I am doing something to promote, to bring up Jazzy. Now only wanted public sympathy. Only Igbo, but that idiot. Get the man at higher there. Then they will end up. Oh, I ain't get there by the time. Same number idiot. By my wife. Where did I inbox where? Where will the picture?
onwe bụrụ ochie ashawo gbara ashawo na Aba ochie ashawo gbara ashawo na Aba na-abalị Jpac n'ebe a ụmụ idiot guy you go tell me congratulations tọkọ you go tell me congratulations mana Jpac ọ nwere ya ka njụ ahụ na live stream Jpac ọ nwere ya sị ka njụ agụ ka ebe iji wee create a two group maka your wedding ja add inside the content creators content creator maka ndị Isiagu adị m anaghị ego I'm not asking them for money. They are my friends. Oh, men on Isiagu. I respected them. I hear them Isiagu. Hey, man, people I want to Jpac. My wedding, I gave my. Jpac, come to me, Isiagu, maybe your wedding. You be idiot. Why won't you pay for 7,000? 86 people. Come on for 7,000 Isiagu. Why they go here? They ask me Isiagu. Hey, green and water and Ndi Igbo. One here with the head they go. In a weird account, more account on ye. Transfer, I'm the thing with me. I need to for my best man. Oh, Emaro. Oh, Emaro. But if they put on Facebook, clap able to what they said, I'm Meg. Oga, it's about war for my wedding. Bound war after all. About ego. So at least about a way ego. Ego here about now. About the money. He will have a fame location. He was all one. At least somebody like you come. People see if him like from 200,000 up. Yeah, so I can't try and get 200,000 will not be more. Will not be bad. How about me? They ever say that I done. That about the worst enemy ever. Yeah, that Coco. We don't give down to a motherfucking Coco. I was saying reply SOB. SOB is somebody like me, Jpac. When I say more, Jpac Abamo. Also, being a what I will ye boom walk. SOB now what I will hog. Ye boom. They will tell me on a Jpac. SOB walk. Open the SOB. Ọgwụ sị kpọrọ m police. Ọgwụ sị kpọrọ m police. Ọgwụ sị ịkụ m ọgwụ. Ezobi iwe wee na Ezobi si etinye date time and venue. Sọsọ mmiri dị n'ụkpọ. Mmiri dị n'ụkpọ ka m mefe. Mfe Ezobi mmiri onye ukwu. Ezobi survive for 7 days. Enwere ọbụla m ọbụ Jpac. Ọ chọọ ya ọrụ ebe ụka. Akpọpụta m ya na afọ ụgbọ. Kpọpụta mmiri onye ukwu fee. Ezobi survive. Only mmiri na-agba agba. Anọkwara m ụmụ Ezobi na-akpọ m afọ na-akpọ m agba ahụ na-akpọ m idiot na m mere video na-amaghị anya. What did he know about blogging? What did he know about internet blogging? What did he know about the projecting business? Ọ na-abalị Chineke. For many years, ọ na-adịrị na-agba ewo. Ọ bụ na ife ọ mee gbaghara ya n'ọka o si adị. O je weta video na nke ọkụ IB marịba m. I don't even know that Ezobi existed. Ezobi anabugo o post a video for 2 days. O nwere 13 comments na 1 like. O nwere m onye ọ bụ. So ọ na-ekwu ya ka ọ kpọọ m afa ka nwa ike drag ya ka o nwee ike gbagote na limelight. Ma drag ya ọ na-akpụgo. Ezobi enweghị. Gwa Ezobi ada na live video. Ezobi enweghị fence speak. Emi ebu fensik. Ezobi gbasuo m iwe. Ọ gbasuo m iwe agwa m ebe ọ ya apụta. Ọ pụta ebe a nweta m mmiri onye ukwu n'ụgbọ. Mfe Ezobi mmiri a ọ survive 7 days. Ebe ọ nwere ọgwụ. Ezobi enweghị fensik. Download video a. Download only book. Nwere fensik. Paracetamol. Achọrọ m igwe okwu n'ọrụ anọrọ m onwe m ọbịa weta afa m and then screenshot go m dị ka anyị hapụ Ezobi maka ọ bụrụ maka ya ka anyị bịa ikwu ebe adụ bụ Jpac the rest bụ na WhatsApp ka mụ na ị ga-ekwu ọ bụrụ ibe niile ka anyị ga-ekwu na Facebook agree ka m si abata kịta trailer egwerisigo m n'ezi ife mee ọja si ka ihe nta nọ na
ọmụtụwara ndị eze dibiri gị ka ị ji wee kpọrie onwe gị ị mara problem nke gị bụ ọ dasị na agba alụrụ onwekwa onye nwana m nwee moto onwekwa onye nwana m enwekwa moto kogwu ji ọkpa aga abeg biko ndị eze dibiri gị Highlander ajaz gbaa nkịtị asị congratulation ka a ghara ịgba gị wọọ nke ebunyere gị Highlander ị na-enwere aṅụrị God bless you. achọbụ otu a Facebook si nwarụ n'ọkpa ka ji aganya dị otu a onwere ihe na-ewepụta na social media. Ị mara gị nwa bụ na onye eze Jizọs bụ nwanne gị achaghị ibi gị moto outside bụ ihe eze gị moto ị na-enwere aṅụrị. Onye eze Jizọs Jọs na-ada aka ya na-apịawa m azụ mana onwere ihe ọ na-agwa gị bụ gị jee gbaa mbọ onye eze enweghị ego ahụ ị na-eche ego ahụ ị na-efi na o nwere onwe ha so ọ bụrụ o nwere ego ọ na-arụchakwa họteelụ ifọrọ finishing hotel onweghị dị mọdị onye eze nwekwa ego pụtara o nwee ego nọ na mma akpụ ya stingy ka ọ gịnị ị kwesịrị ịma wọsọpụ na isopos no wọsọpụ onwe dị ego ị gara onye eze na-emebe arenji onye nyere enye so hapụ onye eze o ji ego onye eze ji ego n'ọnụ ọmụ ife ọ na-eme ife ị na-egwu ya bụ ka ị wee kọba ahụ onye eze mụ ife ọ na-eme na ọbụla ya m ji ekwu na Facebook mbọsị nta achụwa na Owere ji na ihe mma bụ na fama the real life my secret life is ka m na-ewepụta online ka o nwere ebe say remember if I your buy is no more if it will be at next year nobody will ebe ọ na-adị mana oke mgbe enwekwa moto ọkpa ka ọ sị ife eze ebe ya next year thunder fire you udo dị ịgbakwere iyi kpochi elu Facebook ndị a flag kwana m afa mmadụ abịa eze obi ụdị flag na a na-apịazi nna ebe a bụ peji ọfụ ụfa biko dododo nkuru mmiri onwere anyị ekwu na WhatsApp udo so ọranaeze onye nna anụ onye bụ okongwu delisi ife dị iche adreesị ebe ife na-adị so thank you very much ọ na-anụgonu ka ife si mee so gbaa mbọ fụ na ị na-emetụrụ m aka na share button na-emetụrụ m aka na share button ịghọta na-efolo na this page for more support ihe moto ọfụ mmadụ ebi okwu okenye ife agụ ji eme ile dị ya na mbọ I love you all. You are still my fans. I love you. Anja. Iyawo. On here. Just one is no. Not like I'm driving. Mboro. Asam bia bia mom.